oge enichara Jacob onye bụ Israel, o wee doo ụmụ ya nna nna anyị ha anya n'ọkwa na ụna ka ọ nara n'ọnwụgo. O wee gbata ha n'uche na ikekwe nwanne ha nwoke nke a na-akpọ Josef na oyi erote ife emerie. Ụjọ egwu wee baa ha ahụ. Ha tie ọwụ na orotakwana ya si ka emegwara kedu ife anyị eme. Unu n'anya na unu ya afụ na onye nwanne anyị nwoke na-asọ anya, onye ọ na-asọ anya na ọ nọzie nna anyị Jacob. Well, anyị eji uche wee sokene nwanne anyị nwoke a. Ha wee kpọọ ofu onye oku, ofu onye n'ime ha si anya jekwu Josef, iruo gwa Josef na tupu nna anyị anwụọ nọọsị ife aha anyị merego, oru aha anyị rerego go gbaghara ya, na anyị na-ekwukwazi gị gbagharụ ife ọzọ nna anyị ahụ kwukwuru go gbaghara ife ọjọọ ụmụ odibo chukwu nke gị nwa na-efe nọ ife nna anyị kwuru tupu ọ nwụọ. Ga-emegwarụkwa na nna anyị esi gị nwa Josef ị mara ife ahụ ụmụnne gị mere gị, ị mara etu ahụ ha si re gị, anwakwa na anwa megwara ndị abụkwa ndị na-efe chukwu nke ahụ ị na-efe. Emegwarụkwa na onye ahụ wee mee gịnị? Wee bịakwute Josef wee gwa ya ihe ụmụnne kwuru, wee zie ya ozi ahụ. Josef wee si ụmụnne ha bịa. Ụmụnne bịa daa n'ala si ya gbagharụ, ọrụzie n'odibo ka anyị gbabara gị. Ọ dagbu ha, makụọ ha, onye ọbụla bebe akwa. Ọ sị kezie nke bụ nka na unu bụ ife ọjọọ n'uche wee mee ife ahụ, were nwanne unu, mana unu fọ na Chineke ji wee wepụta ife dị mma. N'ọkwanụ Chineke bụ ụzọ wee sị ndị amụwa Josef n'Ijipt ka m wee jee kwado, maka na agụụ aka ya agụte aka. Ba Josef makụọ ụmụnne, makụọ nna nna anyị ha, mere aha. Onye ọbụla mechie ọnụ ya. Ọ sị ha mba, egwu atụzi n'ụlọ, anyị netụ ụlọ anya ọfụma, nekọta ụmụ ụlọ, nweghị onye enwe nsogbu. Ụmụnne makụọ ife ndị oyibo na-akpọ, ife anyị nwa Igbo na-akpọ ịfụnanya, bido ife ndị oyibo na-akpọ love, nke ezigbo yo set ya off. When Joseph's brothers saw that their father was dead, they said, "What if our brother Joseph remembers what we did against him and pays us back in full for all the wrong we did to him?" So they sent somebody to their brother to say, "Your father charged, saying, he told us, you shall say to Joseph, forgive that wrong your brothers did to you. We are also saying now, forgive the wrongs, the transgressions of the servants of the Lord your God." Our ancestors were smart. They knew that Joseph observed the commandment, honor thy father and thy mother. And they know also that Joseph will respect God. So they figured it out that way and sent this message to this holy man. And he forgave everybody. And this family became united. I was inspired to do what I'm doing presently because I ran into an individual who lives in Israel. This individual
I ran into this individual yesterday. And the way this individual behaved towards me reinforced my conviction that the children of Israel will one day be one again. I'll repeat what I said. Yesterday, I met an Israeli who behaved so decently towards me, who gave me the kind of respect I have gotten from some individuals in my life. A gentleman, the kind of respect, the kind of affection that have been shown by a Jewish gentleman who has taught me, helped me since I arrived in California. This is the kind of respect and affection this individual who lives in Israel gave me. And I studied Torah with this individual in a total atmosphere of respect. This individual did not feel that I had nothing to offer because of the way the world has been constructed. This individual did not fly out and say, does the state of Israel recognize the Igbos? This individual recognized that what I was saying, that what I have been saying, has a lot of value, has a lot of validity, has a lot of verity. And we studied the Torah together and arrived at very beautiful positions. I was compelled to tell this individual, you are an elevated soul. I don't know what you do at present, but through you, a lot of people in the house of Israel will be drawn back to the Israelite way, that the prophet you called Yeshayahu, that I call Isaiah in English, called the true way. That individual inspired me to produce this production. And this is a sign that this secular year is going to be a good one. Thank you. May you be blessed.